Ndewonu ndị be anyị daalụnụ anya ana m ewetala unu Career Day ke ndị niile na-achọ ọlụ a na-agala unu healthcare assistant a na-eme ya na London. Unu n'anya unu ga-afụ ya. Find perfect job for you. If able say, do you want to attend? Register now for free. I register for free. Ọ bụ ụdị ihe ndị a ka eji abịa conference. Ịbịa regista igosi na irejista go iwelie chọọ visa ịbịa conference ịna-elicha anya kwucha okwu a kind of meeting, a kind of seminar. So ejikwa eme visa. So inweta ụdị ya iwelie mee visa bịa conference. Ọtụtụ na-abịakwa naghachi, ọtụtụ na-abịazịa wee tanda. So ụmụnne ọ bụ ya ka m na-ewetara unu ọ bụ ihe healthcare, particular healthcare, ịbụ nurse, ịbụ physiotherapy, ịbụ emergency people. So bịa na asị no career fair in London on Friday a. So fa na-eme like fair, una esiche eme trade fair. Asị na ndị employers ga-abịa, about 35 employers fa ga-abịa. From there fa mee gị interview fa wee gị ọlụ. Ifro asị gị register, dechie ihe niile, dee maka onwe gị. Idechiche maka onwe gị submit ye. So i click ye nye mma enyekwa unu link ya na comment section. Emere mistake aka m enye unu link ebe a unu fia. Ọ gafete screenshot onye just imere ene career fair in London. Ị ga-afịa ifuse bụ ibido kpọọ unu ndị niile, especially ụmụ akwụkwọ na ebe already. Ọ bụrụ na ị na-enene m nwanne gị nọ na London agụ akwụkwọ achọ sponsorship, this is greater opportunity. Iflia ndị employers na-abịa 35 recruiters. Screenshot oyi gwa onye ọfụma 35 recruiters. Nke a bụkwa obele a na-emelidi ya. Mma na-ewetele unu nye mgbe ọbụla mma na-ewetele unu ya. Unu ga-esikwa na ụdị ya wee bịa conference chọọ welie chọta visa wee bịa. So nke a dịzikwu suke mana nsogbu adịrị, anụ gbanagata echi bụ nta unu afụgie. So ọ sị, do you want to register? Register for free. Ọ bụ free. Ọ agara anaghị kọpọ sisi afụ. Ọ bụrụ na ị chọọ ịlụ healthcare assistant, a na-akpọkwa ya nursing. Ịlụ anya nursing band 3. Ịlụọ band 3 a ga-eji nwee nye gị sponsorship. Itinye na anything band 2 ma band 1 healthcare assistant, inwetachara ene certificate healthcare assistant, ịdịgo qualify isi na ịbụ nursing band 3. Unu na-aghọta ụmụnne? Biko nu kesaanụ ya ma nye na anyị akala ịfụnanya. Ndewonu, ka emesịanụ ka ọ dị na mgbe ọzọ. Biko nu unu nyere anyị aka kesaa anya ka ndị na-amara amalụ, maka ọtụtụ ndị na-achụ ụdị ya fa na-achụ ya fa afụrọ ka fa si wee nwetie. Ọ bụ ha si na information bụ power. Inye mmadụ information ibunye gị ike. So ọtụtụ na-achọ good info. So ka anyị na-eweta